omena abụzụ eziokwu na ndụ. Anyị na-ekwu okwu for example ịmụtala ụmụ nwaanyị lesi na anụrụ di ele isi wee zụ ụmụ nwoke n'akwụkwọ ka isi wee zụ ụmụ nwaanyị ya n'akwụkwọ. Now abịazịa now first nwa iwu nwaanyị, second nwa iwu nwaanyị, third bụ nwaanyị, either fourth, fifth ndị ọzọzi abụrụ nwoke. Now give nwoke wee kacha wee jere. The first daughter man na had 6 in number, 3 girls, 3 boys. Awa bịaza ike nna ha nwụgo now. Awa bịaza maybe ka ha kee ihe dolu ha. Ụmụ nwoke akpachafu ụmụ nwaanyị. No nwaanyị ka avụ. Anyị adịghị ekwu okwu nke na n'ụdị na even psychologically ụmụ nwoke adịghị aghọta dị ụmụ nwanne ha nwaanyị as no human being ha na-eme exist. Let us be real. Ihe na-ekwu na reality. In so many occasions, ụmụ nwoke anwado involve adịghị aghọta dị na ha nwee nwanne nwaanyị based on that mindset na ha bụ nwoke nọ na family. All very wrong. Very very wrong. Now ụmụ nwaanyị now many ụmụ nwaanyị na feel bad. N'ikele ana kpachafụ ha eke ana 4 people n'ọzọ sọsọ nwa aka na-atọ wụ ndị mmadụ. Ebe ọbụla ha nụbedi o ha bidozie struggle for survivor. Unu mee ha abandon. One of our naninu nke gị nwoke je lada 40 million naira gị na nwunye